Azalama. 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 Mana kelawe. Azalama mai joma. Kai, Nigeria is Bye-bye. We get the bank people. See you soon. You are guiding and protection. I got you. Anambra Kwenu. Yes, you can see this is in Zenozo live, taking pictures. Anambra Kwenu. Anyị bụ isi Igbo. Anambra bụ isi Igbo. Ofu obi ka anyị ji eje. Anambra Business Forum. Yes, egwu amala. Ọgaranya bụ ọmụmụ ọmụme. Ọgaranya bụ ọmụmụ ọmụme n'enu. Ụmụ Igbo na-afụ n'odogwu. Maka na ọ bụrụ n'odogwu onye sia. N'ọkwanụ isi kalaka. Nisi na karaka wefulo gidi nyanya na berulu. Ọgaranya bụ ọmụmụ ọmụme. Ọgaranya bụ ọmụmụ ọmụme. N'onye na-achụ ofi ebe eku n'ụwa n'onwere ife ọ na-eme. N'afụ n'odogwu ebi ya bịa n'ike. Ịmagbogbo n'okwe n'isi kalaka na-ekpu ogidi n'ijele pụta na mmanwụ ọzọ ga-echelu ugodu aka na mmanwụ niile nọdị n'isi ijele maka na ijele na mmanwụ ọzara akwakọ n'ugbo n'ụmụọ mmanwụ na-akwa na onye na-ekwu okwu n'ụwa n'onwere ife ọ na-eme maka na ife dị iche rikakwa n'ugwu Evizon ya na